Onowu ya chi ya. Onowu ya chi ya. Olúwo na-egwu ikolobịa. Onye echi ya mana onye ya amụgodi amụ. Olúwo na-egwu ikolobịa. Olúwo na-egwu ikolobịa. Olúwo na-egwu ikolobịa. Niile okirikiri. Anụrụ m na ị na-echi ọzọ. Anụrụ m na ị na-echi ọzọ. Anụrụ m na ị na-echi ọzọ. Wee bịala bụrụ eze. Anụrụ m na ị na-echi igwe. Anụrụ m na ị na-echi igwe. Anụrụ m na ị na-eti igwe. Anụrụ m na ị na-eti igwe. Ị na-eme ka mbe. Eze na-asị oze. Ndị igwe na-ekwu. Anụrụ m na ị na-eti igwe. Anụrụ m na ị na-eti igwe. Anụrụ m na ị na-eti igwe. Ude iwe chere igwe ọbasịra oche. Asị m na oluwo na-egbu ikorobịa. Oluwo na-egbu ikorobịa. Oluwo na-egbu ikorobịa. Ọgwa na-abụ ikorobịa. Asị m na oluwo na-egbu ikorobịa. Olúwo na-egwu ikolobịa. Oluwo na-egbu ikorobịa. Ọkagodi. Oluwo na-egbu ọdịrịbịa. Ọtụtụ ka gbamanụ. Igwe mụọ nwa. Iwe pụtara isi. Kama ihe ga-eme aka gị ka o mee aka ka e were ego goro ọzọ. Aka m ndị ọ dị nso ebe ị na-abịa ilu. Ama hapụ igwu sobe azụ. Anyị ebi igwe ogidi a. Igwe, anyị gbanye aka. Staunch. Nye ihe na-egwu nwa elu. Out. Olúwo na-egwu ikolobịa. Olúwo na-egwu ikolobịa. Olúwo na-egwu ikolobịa. Olúwo na-egwu ame. Nganga bụ ikolobịa. Tụbara aja, tụbara na igwe aja. Nganga bụ Na igwe, saa ogige a, saa igwe, saa ogige a. Igwe bụ igwe. Bịa, ee. Ndị ebe a pụọ, ee. Igwe isi anyị echi na ya ama nchịkwa ọkụ ịma maka na ada ahapụ isi aka gbawa ori aka. Igwe anyị chie. Ode tutu ode n'Igbo. Jee n'elu. Akwabeghị ka m si aghara aja. Akwa nwa m nwoke. Anyị chie. Chie chie. Ndị nze na ọzọ. Gaa n'iru. Anyị chie. Ihe akwa nke ịbụọ. Nwata dị awọ. Maka ama m mbọsị eme nke mbụ marakwa nke mbọsị anyị akagokwanụ m mekwa dị awọ. Anyị echie ya. Jee ya wu. Jee ya wu. Ndị mmụọ ihu na ayọzi ada aba m ntị. Ọsị chie. Chie. Ya ya wu. Nakwa furana mefeju ejebe nke ndị uwe ojii kwugide kwugide. Amanụ m. Ọ ya nọ nọ. Ịma ife agba n'ụzọ elike. Ma ihe agbara ụzọ elike anyị. Olike. Atụọkọ nkwọ si na atụ Ọ ya nọ nọ. Anyị echie ya. Anyị echie ya. Ọ ya nọ nọ. His Royal Highness. Highnesses. Highnesses. His Royal Highness. Igwe chi doziri ụzọ. Nke abụọ na Alex Ekwueme Ancient Kingdom. Tuonia. Igwe chi doziri ụzọ. Igwe aka. Igwe Otu ọrụ igwe. Ịtụkwa ọdụ. Igwe Ogene. Ndị be anyị ụzọ. Anụ nganga bie. Anụ nganga bie. Ndị be anyị were anyị ụzọ. Bishop, get my own. Get my own. Oh no! Oh no! Oh no! Bunye ni ya. Ndị lọla agbasago. Oh no! Ịma na nwata pụwa eze ọjọọ ka ya bụ eze ya bụ eze wa ata ihe. Mgbe igwe. Mgbe igwe. Ya bụ ugwu siri ike niile mana ọ bụzi nke a ka eji ahụ ya na mmekwu nkerumarụ bido mara bido asị na ọra kata ka ọ na-agba onye bụ onye uwe egwu eji ọma o onye omume anaghị ire na ana amụrụ ya ya na nkịta ọbịa nwanne anụ usekwu udele ka ọ na ụmụ obodo obodo na-aja na agba nkenu Eze udene na-adịkwa nso. Anyị na mbabi na-acha so. Onye kọrọkwu obi.